Mana ndo ka na agba anyị Jesus ọ dịzie ka ọ bụ na ya mụ anọ ya bụ ọbara Chukwu eji mekakwa ya bụ na-egwu ọbara Chineke onye nzọpụta onye nzọpụta ya bụ na ụbọchị nke taata biko ọha na eze na-afọ anyị ọdị abịa ogwokwe ihe eji nyekwa m ọdị abụ na agbakọchakwa ihe eji nye anyị ọdị abụ na agbakọchakwala agbakọchakwara ihe niile abụ eji afụ na ihe niile a na-abụcha eji mana I don't know what I need a boat. I say, "Oh, my man, are you?" Oh, my dear, you do see me. Or you go to the van and walk. You will be well and happy. Or now I cut another side. You are getting them money. Or who you want to have will. Because the no person get that. Here, got a motor. I got one again, Uri, now Ijele. Okay, I be already, I be already, I be already, I don't know what you get an origin. If I go to that, to be the Ida Guleni, you are my married. Ida Guleni, Macana, or what we're born. What we're born in a teacher, knows of preaching. I do gas. Onwe bụ onye na-eme ihe ejije na ihe ngosi na ihe ụka ọchị na ihe egwu obi aṅụrị batara obodo anyị nọ n'ime bụ obodo ndị ara gaa na-abịa na nkele onye ọbụla batara obodo a na mbatakwa ọkwa Ijele kpọba amụ esiri nọdịrị ebe ọ Dubia ga-afụ n'ime asụrụ ezu site na nnọkọ maka ihe ga na-ama ahụ ịkwa asụ maka akpọ ego na nwere nwere ntụ asị asịrị ide esiri ahụ ga-erutekwa n'ubi ya nsi na mụ nwazi na ụmụ were dịrị narị achọ ebe m na-eje eje chukwu ebe a na mụrụ ọbụrụ na afụkwo ebe a na-eje maka na ọ good morning butere how are you ọ na social media ka anyị pụta kpatara ji agwa ndị otu anyị na-agba n'isi ndị Igbo niile nọ na mba dị iche iche tụmadị ndị Igbo nọ na obodo a na-akpọ Dubai tupu biko na ụmụaka be anyị na ga-edoziere ha ihu dozere gị ihu were amamihe dị ụmụaka be anyị nọ n'obodo a niile ka ha mụta na nwatakịrị pụrụ ọrịrị nọ n'ọrịrị ebe ọ ga na-atụ anya ahụ mgbe ọ ga-ana ka ọ na-abụ na mgbe onye ahụ abịasị ya abịa mgbe oru na ụna obodo ekone biko Chukwu ọjị a mgbe ọbụla anyị jiri mechaa chịkọta ịwa ọjị a ma ụmụaka Igbo niile nọ n'ala Igbo a nọ n'obodo a ka ha malụ na o nwere ihe ha ji hapụ ala Igbo redebe ebe a gịnị ka anyị hapụ Igbo deba ka ha metụ ego dị iche aka ọ na-abata na be anyị ga-edoziere uru anyị ihu ọrụ ọ na-abata na be anyị anyị nwepụ ndị nọ na obodo na-ele obodo anya enwenwu ihe a ga-enye anyị ọ bụrụ ihe dị iche Chukwu biko doo onye jere ahịa jere ndị nọ n'ụlọ nọrụ ndị jere ahịa ọ bụrụ na ide na Ijele ha onye nke a gwagara m ụbọchị a ebe a mara nwere obi ọ bụrụ na ide na ka anyị ha nọrọ ebe ọ na-anọrọ ya mbata obodo nọcha mma alaba mana Chineke ya ụmụnna ya ga-ewe bụ ụmụnna anyị nọ n'obodo a biko ihe izi nna ya ga-ewu mee ha ka ha ghara ị na-ebutere ụmụnne ha okwu mee ha ka ha ghara ị na-ebutere ụmụnne ha okwu mee ha ka ha mara na ihe abụrụ ebe a bụ onye chụta ego nọ na bụ ndị be anyị tụrụ na bụ onye jebiri ije omee gịnị oru ụlọ ka ọ daa-abụ na onye gara ije laba alaba ọ laba n'ozu laba n'ogologo okwu na mana nkata abịara m obodo ofu na obodo na-eto eke imirikiti oge tupu ego ya mgbe ịgbakwa ebe a na mmadụ gburu nwanne ya emekata emeghị asị na isi nweze a na-atọ na mba isi nweze a na-atọ na mba ọ na-atọ na mba kwa onye fụdị ya na-ebunata ya ọkpọ na ọtọ ọnwụ na afọ onye bunatara ya na isi nweze eme gịnị ọtọ na mba ndị ebe na ọ dị ife anyị agọọ ya Ijele ka ngọnye Chukwu oke abịa ama Chukwu m onye ọrịa eke m onye ọrịa eke amara ya Chukwu m onye ọrịa adịrị mma imirikiti nọ n'ụbọchị nke taata na-ekwe nwute na-eri arị ma ha gbanwere oge ha bụ nwanne echi na ihe ọma ya akpọghị iwu Chineke onye nwụrụ mgbe ọ na-ehi ya maka na naanị onye nwụrụ anwụ ka anyị ga-aga akwụkwọ ọnọdụ ya maka ya nwụbere anyị nọ na ndụ ọ bara akụ ya na ihe na-akụ ya ndị Igbo anyị tiri n'isi onye fụrụ ọkụ ya na anwụrụ ya na ọ fụchara mmiri fere mmiri chụrụ ogbu ugororo m onye mpụtara obodo dịka obodo Naijiria gbaga anya were bata n'obodo nke ihe ọ chọrọ bụ ihe dị iche biko ya narị ọ bụ ka ihe dị iche awa ndị be anyị chọrọ wee bịa obodo a ka o rukwe ha aka ihe ọma ahụ unu kwuru wee bịa mmụọ kwuru wee bịa oge eru anyị niile ma ọha aka
Chukwu anyị na-arịọ biko ka ị were obiọma maka na obiọma anyị nke ọnwa 6 maka na ụfọdụ na-ata afụfụ n'obodo a ihe na-abụ nsogbu ndị obodo oyibo bụ onye nọrọ obodo oyibo na-ata afụ onwe nke ọ tatara o ji esi nwanne ya nọ n'ụlọ were mee ihe nwanne ya were nga jide gorisi ya nọrọ ebe a onye n'obodo oyibo bịa ebe ole diskọb ya nọrọ ebe a Chineke biko ọ tara afụfụ iri uru afọ ọ tara ka m na-ayọ onye gbara mbọ ya rie uru mbọ ya Chineke were ọmụ nwoke ọmụ nwaanyị chọọ mmadụ niile mere ebe a mma si were ọmụ nwoke na ọmụ nwaanyị chọọ mma ndị nke ya alụghị nwaanyị nwoke kpazụ obodo narị biko chukwudo ihe a na-agụ ọgwụgwọ ọfọ anyị na-agụ ọfọ a na-emetụta ihe ọfọ na-ekwu aka ekwu okwu ndị nke ya alụghị nwaanyị Chineke ị ga-eme a ga-alụrị nwaanyị maka na alụọ nwaanyị amụwa nwa mana n'ime ịlụ nwaanyị a Chineke were ego onye ha ọ nwere okwu nchọrọ ka ngwo n'ọjọọ a tupu m aga n'iru bara anụ nwaanyị ọ nwere ndị buru ụzọ lụọ nwaanyị ihe abịagozi elufa ana m agba ndị mmadụ tupu mmụọ onwe m alụ nwaanyị agbara m ụzọ lụọ nwaanyị chena ole eti ego n'ụtụtụ 1999 alụgo nwaanyị 2001 amụwago nwa ị na-aghọta kịta mana mgbe a nụ nwaanyị enwere m ego mana taa kwadị m ụlọ ihe a na Dubai onye mana ọ ga-eme ụfọdụ mechara ajụ taa bụ ebe m nọ isi ya mba anụ m ihe ala maka na ọ na-abụ ihe afụrụ ogbenye n'aka na afọ ha ya jụbọ onye ejere ya mana Chineke ana m asị ụmụ ogbenye niile ndị niile a na-ajụ onye ejire Chineke nye ha aka nke ha bụ ibu ka onye ọbụla wee kwere ihe anyị na-agbara ọjị ata ata bụ ihe ọma mere n'ụlọ mụ na ya ejebata ihe ọma mere nwaanyị dị mma nwoke jebe nụ nwaanyị oleru anya mee nke anya chọọchị n'oge ọ dabụrụ oge echi mere anya ka onye anyere ya hụrụ n'anya iji ụtọ nkwụ na isi nkwụ nwere ahụ aṅụ na nkwụ mgbe ebute nkwụ tọrọ oge edebe confuse ọ ga-eru anya make a choice ọbụ ndị oyibo gba n'oge ibruzi ị na-ele anya ị na-ama ma mgbe eji gbogotekwa ya dịkwa mma ị na-elekwa anya eji nke gị gbogotekwa ya taa dịkwa mma ka ọ ghara ibe iwere anya na na-esiri gị ofe ọkọrọ bere ego igwe eriri ofe ọkọrọ na bere ide bụ na-ekweghị ya ka na nwa igbo ebe dị ya ekweghịcha niile ebe ka iriwegodi nri ka iriwegodi nri mgbe iriwedi ya erichazie mgbe ego a adịdo ilebe nwunye gị anya ọ dịghị ka o ghere eghere Chineke biko doo ihe ọma sobe anyị maka na ihe ji ekwu otu a bụ anyị na-ekwu okwu niile gbaa ya ọ dịka afa maka na imirikiti n'ụbọchị nke taa dị ihe a na-ayazi iwu nwunye ego bịara n'ikpeazụ ọ dị ha ka ha rere onye ka ị ga-eji ere bịa maka na nwaanyị dịkwarịkara esa abụdoro eke na ịhọcha na aja ga-adịrịrị ihe ọ bụla ị katara ilo ndị niile ahụ akpọkwuru ezigbo aja aja nọ na nwoke lụọ ya ọ bụrụ ezigbo mana ịnwe ahụ wepụta nke kwere ihe nke aba aja aja ihe nke aba aja aja onye nọ n'akụkụ a na-agwa gị o bidoro ịkpata aja ụfọ anyị akpatago Chineke biko doo ka ihe ọma sobe n'Igbo ide anyị nọ na biya anyị si ihe ọma mere ide gị nwa bụ ya na-adị anabataba ụmụ Igbo bụ ndị na-eme ihe ejije na egwuregwu n'obodo a dịka ụmụnne anyị niile a na-abịakwute gị ebe a ụkwụ ọbụla mmadụ ọbụla zụrụ ebe a ya bụ ndị ezinụlọ gị ngozi ndị niile ga-eji ụkwụ wee bịa ebe a eleghị anya ka abịa ka afọ ka ide si wee kwado ma ọ bụ ka abịa ka elele ka ide si wee kwado ọ bụrụ na amara ọkọnụ mmadụ ide kwadoro ofụma ide ka ya kwadokwu ofụma karịa ka ọ kwadoro wee na-arịọ n'isi obodo niile anyị nọ na ya obodo mara mma Chineke nye anyị nwere onwe nke a na-akpọ anyị nwere obodo ọ bụrụ na ọnụ ka anyị aba akọ agbasa onye ọbụla ala bịa sikoke n'ọnụ ọ bụrụ na ọka ka anyị atụ n'ọnụ seduke n'aka n'ọnụ ka anyị zuru ike maka na anyị ghọta nke anyị na-eme na anyị bụ n'obi ka anyị nwabụ Igbo biko a na-ekewasị ikewa ka anyị laba anyị na anyị bụ Igbo wekọta onwe anyị obi ọrụ nọkọta ọnụ asị onye ọbụla na anyị na-anaba anyị na be anyị ga-aka dibe anyị a mma maka na anyị nwere Igbo na anyị nwere gịnị anyị nwere mpụ enwesịrị ihe ọma ga-emere na anyị ụmụ anyị ga-abụ na ụtọrọ edenye anyị n'aka ụmụ obodo ya nụ nwaanyị ga-arụta nwunye nke atụ ezinụlọ unu ga-aṅụrị ọṅụ Krismas ya na-akwado ịgba ezinụlọ ọbụla ga-aṅụrị ezinụlọ unu ya aṅụrị ọ bụrụ na ụnụ anọkapụ Krismas ya mana a ga na-agba ya ebe a na-agba ya na anaba anyị ndị unu ga-enwe ọṅụ ihe ọṅụ ya emere unu onwe ndị ji ụlọ ụgwọ ha kwụ unu onwekwara ndị ebu unu ji na na-akweta nnọọ nkweta ọbụta ụgwọ mgbe ya na-emewu biznes ya gazieri ya ihe na-ekwu okwu ya bụrụ ebe ọha ga-adịkwara ọ sịrị ụnụ ga-anwụ onye ahụ onye ga-anwụ na ndụ anyị ga-adị ọ sịra nwaanyị agaghị abara anyị uru nwa anyị ga-abara anyị uru nke a gwara ya ahịa ọ fụrụ anyị ụkwụ anya omebe anya ọ na-afụ anyị n'ụdị pụrụ iche ọ dị ọchọ ilegharị anya olegharị anya ọfụ anyị kpọbụrụ ijere dị ihe a ijere dị akpụcha nwa isi ya were ihe dee ya ede ka ị mara na owuwe tred mak akpụcha ya dee ya ijele na edere ede n'azụ edere
nke nwe ji kwere na efi n'ọzọ obodo anya na-epede mpe anyị nwe mmadụ ihe a na-ekwu okwu ya bụ na anyị nwabụ ndị Igbo anyị soro wee sibe anyị na-asị Igbo niile Igbo bi n'ụzọ Igbo bi n'oru Igbo bi n'obodo oyibo ebe onye obodo anyị na-asị ndụ ndụ nka nka n'isi ndị Igbo wee na-asị na onye nabara na ndụ anyị na ya n'afọ ọfụrụ anyị chịrị ọchị kpọkwu ihu ọfụrụ anyị nwa aṅụ na aṅụrị kpọkwu ihu ọfụrụ ihe anyị chekwa ihe anyị fụkwa nke anyị ga-ejekwere ya ọfụrụ anyị na-amali elu ihe mmali elu tọrọ ụtọ sobekwa onye ahụ onye nkụzi anyị wee sị na ndụ anyị ga-ada anyị rụrụ ọfọ na-asị na onye ahụ ndụ ya jarịkwa adị ndụ ya jarịkwa adị ndụ ya jarịkwa adị ndụ ya jarịkwa adị ọ bụrụ ikwu oyi na ọgụ ọfọ ọya ha dị sị na anyị ga-abịa ọdị ka anyị nwa na ọjị a kpụrụkwanụ n'ọkụ a lọd ije ebile amụma gị gotere ọjị a afọ mere n'abalị nnukwu nwaanyị ọsọsọ nnukwu nwaanyị na-abụ ọjọọ ihe ndị obodo ịmana mgbe gboo na-abụ nwaanyị jebe ije nwaanyị jebe ahịa onwe ihe nwoke na-atụ nwunye ya gịnị ka nwoke na-atụ nwunye gotakwara m ọjị ọ gwụchakwana gbagọrọ ihe anụnwa ka eji asụ Igbo nnọọ onye Igbo ọbụla ijiri bịa weta ọjị a onye anyị onye ga-oji ntu a anyị amalụ ka ndị ji mma awụ ọjị ọbịa ọ bụrụ bụ ka o si hapụ na ihe dị ka ihe bụ ọjị siri dị n'ihu ube na ihe ọjị na-ekwu bụrụ ga-ewe mgbe bịa na-eke ihe ọma na-adị ndị niile a na-ekele mụcha na ha ma nta mụ n'ime nwoke bịa dị na ọjị ka ọnwa ijere ome ọ kwụrụ n'elu osi na anyị jebe ejebe ihe ọjọọ ya-akpọ anyị n'ụzọ ya kpọkwa ndị ilo n'elu nke niile inwe ihe ọgwụ ndị niile ga-eti ya ihe na-akpọ mmụọ nlachigha ya kọwakwala mbasị awala ọjọọ idekwe na agwakwụrụ ya mbasị ndị niile ga-atọchiga anyị afọ n'ihe anyị na-eme ihu na mana eziokwu ndị niile n'Igbo ihe ọma ga-emere Igbo ya bụ ihe a na-abịa agwa na akpụkwa n'atọ ite siri ihe a ka eji esi ite 1 2 3 ime ha aya 3 sikwasị ite so that is a sign of progress onye ọma ka ọ bụ anyị si ka ọ gaziere na anyị gaziere anyị eze lọma dịka ndị a na-enye nwoke mmanya kwa nke ka na-akpọ blak ọgwụ nwa ya nwere ya hiti ya dị n'obodo ya gọba isi igbo ụzọ agbagbo gara gara ruo mgbe wetara ya na bụ isi gara ka ihe ụzọ emepụ isi ọ na-ehiti taa nwa ya ṅụrụcha na-atọ ya gburugburu ndị obodo oyibo ha nwere ka ọ na-eme nke ọga na-atọ kwekwekwesị achọkwa mkparịta mkpụrụ okwu apịa ihe n'isi tankị na anya nwata ka a na-eme ọsị nsọrị ọka atara anyị na ka ọ gbara okwu a na-apapụ ya eze lọma na-emere nzu a tata bụ ebe ọ bụla ihe ọma dị na ya chekere anyị ka nzu a maka ọ bụrụ na ile nzu a anya n'ebe anyị wụsara ya ịfụ na ọ dị iche otu a ka akụnụba ogologo ndụ anyị ga-esi wee maa mma chakere anyị ọ bụ na ihe ọma dị n'elu ya dobiri tiere anyị n'ala ọ bụ na ihe ọma nọ n'ala ya tugoro anyị ome ọ bụ na ihe ọma anụ abụ n'oke osimiri ka ọ dị Chineke tụlitegodi elu ka anyị na-enekodi ya anya ọ bụzie na aka anyị eruo n'oke osimiri Chineke mee ya ka ọ bịa n'akụkụ osimiri ebe aka anyị ga-ebi onye jebe ya ga-eruwe onye lapakwa ya na-erukwa amụọ nwoke amụọ nwaanyị ihe a na-amụ na nwaanyị nwoke na nwaanyị na-ara amụ ndị mmụọ ihe a ga-amụ ya abụ nwa agha ya amụ ụmụ maka na ụmụ na-amụ ụlọ ọkụ ihe ya amụ bụ nwa ya ele ya anya ọ mara na nna ya lere ya anya nwata ga-agbapụta ore ekwu na ndị be anya na-eme mpi nna m ga-abakwa mba ịmụrụ ihe anyị na-aya bụ na ada emezi na matara ga-aba mba ihe a na-emezi kịta anụnwa bụ ebe papa gị bụ foonu mama gị bụ foonu onye ọbụla bụ foonu n'aka ntị gị bụ foonu onye ọbụla si otu a na-apịrịwa foonu ya nkata ala na foonu Chineke ihe nye anyị nwa ga-abụ oge foonu apịa ya oge ịnya nne na nna ntị anyakwa anyị ntị maka na ọ nwụchara nwa ga-eru uru nwa afọ m ihe o ritere n'ụwa Chineke na-arụkwu na nzu a ị ga-eji nzu a wee sachaa anyị ọdụ otu anyị mere emetaghị ịmara ya ezu oge na ọkwa gị bụ mpa anyị ma anyị ka anyị dị ọcha nọ nzu okwu ka ndụrụ ndị Igbo ọ ndị onye ọcha gbagba anyị na nzu ọfụ anaghị na-eme nzu asị gị mgbe na ọ na-agwọ ọgwụ o mechaa eje were ka ndụ mụnye ọkụ nke a na-ewepụta kịta mụ ya na-akwe ihe eji akpụ ya nkwụ ọkụ abụ nke a o so n'ihe a ndị oyibo na-akpọ incense fada bịa kacha ụka omeme ihe ọchụrụ aja chụsịa aja niile ọchụsịa aja o rezie nke a haipụ ọ dị owere dị incense ya haipụ ọ dị aja ka o wee ya aja sụrụ ọkụ ka o mee vum ndị Igbo bịa emechaa nke ha anyị ewere nkwụ ọkụ wee ya taa ya n'isi
then mmụọ ahụ enwe ike mee onwe otu a ọ bụrụ njem aha ya oje nke a na akwụkwọ na mmụọ nyekwara nka nke a gbue o buru ibu nnukwu mana ka anyị ebe ha na ndị ụwa anyị mana nke a na-abịa were agọchakwa mgbe ụfọdụ ha bịa nwụcha dịrị elebe ihe a na-emebi gị mmanụ nwụrụ ya na-emekwa iru ọrụ asị achọwa ya na-agbari ya esi isi eje ọgụ ejebe ọgụ ebe na osi nwoke je nwee ndidi biko kpọrọ nta isi Nnatu irekwu chabiko ọzọ ka m gbọtara gị were ije ụlọ ị na-ejewa ije ụlọ weta ọnụ mmanya ịbụ ha ya ga ịnwụ ha nke abụ ha ya na otu ara fịa ọgbọ ebe a apịrị onye ọrụ ọfụrụ ụlọ ọmarị ọrụ na-abụghị sa ya nwere nke ọnwụcha ya ọchọba draiva na-ekwu ya onye filu dị mmadụ nke ụkwụ Ezelama, ọ dị gị n'ọnụ. Dubai nwe ya adịghị ihe a. Ndị na-esi na mmụọ Dubai nwe ya adịghị ihe a. Onye ọbụla eke na-ada atụrụ ọhụụ ebe a ka nọ si ya mgbe ọmụ ya nọ n'ihe a. Ọ fụgo gị laịfụ na anyị nọ laịfụ. Ọfụrụ m afụgo m atụrụ m ịma m na afụ mụọ m ebe nnọ. Anọ na nke ide. Chineke ihe ọma ka anyị si ya mee o jide onye mmadụ nke oge iri akọkwa n'isi ofe ogere gara n'ọnụ anụ agwụ ya ndị mmadụ onye ofe ogere ya agbapụ ọgaranya onye okesa nsa na-aba maka na onye oke amamihe na-ewere ego eje chi na Union Bank o nwere ike mgbe o mepere akaụntụ ahụ ọ daa ha afọ ọnụ oru ka o jere iwere ego ya n'ikpeazụ after 2-3 years ọ hụ na ogbu afọ ọnụ ọ ya na-akpata na iro na Union Bank mgbe ọ bara ya na First Bank ihe ndị na-arụkarị ebe a na-abụ ndị agadi nwoke na agadi nwaanyị o gwuru gị gbanye otu n'okpuru ọ na-adịghị ha gwuru dari uwe n'okwu onye saka ya n'ọlụ gị na isi ihe bido ka ibi bebido style sibiri maka na mere ya mba nke ka ọ bụrụ ndị penshọn ya ebe a ka a na-eje ewere ihe a na-ekwu na akwa ya ya efu n'obodo a ndị anụkwa ya afọ anyị n'obodo a ndị osimiri ya afọ anyị n'obodo a ndị na-abụ mmadụ gafe anaghara anya ya afọ anyị n'obodo a anyị na-ahapụgo dị afọ onwe ya anyị na ha ji ya na-ekwu bụ nke nwa bụ nwoke na-ehe osu anyị ide otu isi ehe osu anyị otu a ka Chukwu ga-esiri ehe osuru gị ihe ọma otu a ka mmụọ ala ga-esiri ehe osuru gị ihe ọma otu a ka ihe na-emere obodo gị ihe ga-esiri echekwaba gị mmadụ anyị abụghị gị mgba maka na ị na-achụ oke aja ka aja ka ị na-achụ gịnị bụ aja ka aja ịkpa mmadụ na aja imekpa mmadụ ihe a na-akpọ ya bụ ichukwa mmadụ o chukwara mmadụ na Chukwu na-echukwa onye ahụ ihe ị na-eme anyị kịta anụ bụ nchukwa ka ị na-echukwa anyị ọ bụrụ na ị mara ebe na obodo ya kịta na ihe bụzi bụ mba anyị maka na ụmụ onye bụ celebrity ya bịara obodo a dị abịa ebe a ihe ọpụta na onwere onye bụ ọ bụrụ na ọ bụrụ mmadụ dị ka gị anyị nwere ike becha anya na onwe onye mana anyị bịa kama onye fụgo na Facebook ewo yoko Dubai ụfọdụ visa anyị bịara Dubai ọ gwaghị na ebe ya nọ sef awasị nwere ebe mma o nwere ike ọmụ nọ n'azụ họteelụ ebe mana na awasị ịlakpurukwara ha awasị mana gị waba esira nke gị dị nso si bịaba abịaba Chineke eji ime ihe njekwa ibe bịa nọrịrị ga anọrịrị ebe a sị na akụ ya adịghị otu aka akụ ya anọghị nso akụ ya anọghị nso agụghị siri ike onye rụrụ ọgwụ ụwa siri ike ịchọpụtakwara ya ịmapụ ya enwe ya kwa arọ ịnọ nso ma ebe ọbụla esi ya bụrụ obodo a iche ofu ihe mere ya ewere egwuori ofu ego nwere ihe ọbụ obi dị m mma maka na agụbụ ike Igbo sị na agụbụ ike den agụbụchi onye gịnị bụ dị agụ mmadụ a ya ka a na-akpọ the guardian angel ndị ụka bịanara anyị ozugbo baa ya the guardian angel asị gị mụma ngozi bụ ụwa gbapụtara gwa Maria o mere nke a otu a ka ọ dị ndị ụka ya ga-abụ ụnụ mgba mana ụnụ ji n'aka ụnụ eme ụmụ fet bishọp nke abụ anyị nwere uru nke ọkaụfọdụ family doctor sị na gịnị na-abụ ụnụ mere onwe ụnụ maka a na-anwute na be nwaanyị ụnụ maka a na-anwute ebe niile ụmụ nwa ahụhụ nke a nwudere n'ime Chineke Ezelama dekwa anya obodo a nwere ka ego ha si adị obodo a ego a na-atọrọ abịara m obodo afụ fụ na ego be anyị nwere ka iru na ọnụ ya dị dọla jiri bịa ebe a iwe ji fụ na obodo a ego ha na dọla olumoso obere Ijele nkwa ego Ezelama ọ tụkwasịkwara anwakwakwara ọjị n'ụlọ ya bụ 500 dirhams Ni abụkwa dị 500 dirhams 500 dirhams bịara ụdị ego enyere m ya ka a na-achọ ịta ọ na ego enyere nkịta na eji ejegoro moto ụfọdụ bịara Dubai wee gụọ moto ha mana enye m ego m ga-eji eji ego moto na onye ya were nwaanyị bịara ofu moto dị mma were ya ji nwaanyị mgbiri afụgo mmadụ ya ide moto ihe ọ ga-ebu ube ide
You want to be more than a big motor like that. No big motor, you know, when the when you did, you will be a brula. Then you look at you women of the Rumanganti. They go up Ariaba, when another order. More quality of more quality. Yeah, you might be a man who can miss you. Yeah, came on out like a mother. I'm going to miss you. I'm going to be a banana, not a gallery on. I say, I'm a gallery on. Monopolis or record of Makini now. I'm a paper. I need to see a new. I think I can't whip. I need to tell you another. I need to tell you another. Because then I come, and I don't know what I'm going to be. When you take my up, buy. You guy buy. Yes, 100 years ago, 19,000. 100 years. I want to go. You want to go. So 19,000 times 500. 19,000. Go back by 100. So you walk on that time. I told him I'm the airport. I'm going to heavy breaker. Just to reach him, Fumuri and caught on 100 by 19,000. I told me you can worry with him, but I'm going to Manhattan to Rabia where you get a move. They got you with Rakabari. And I'm not direct. Lagos government, and then what I don't know will be a deal, but I'm going to fire like that on our Russia. Again, if I move back at Diego, oh, we're going to do one boy in November. Oh, and they kill one car. My boy, when the guy 50,000 one day you want to go after 7 years of service. After 7 years, people go in for the line over there when you be over. I know about that. You can get your baby. You go in the deep, you go make away. Oh, man, and you when you oh, sorry, in the police. You can have for that. We're running to a book from Gomu over there. Even when you go over there, I feel a trailer. Oh, it's time. What you want? Trailers also have been good. But I have a street. On our side, you may man of the oh, what else? I will also have. They went to a nano. You join my police on the US go blue. Mark what them. Oh, may have police. They have police that they are. You know, over there, no. Okay, from Amamu. Oh, what you do. I feel a major. By what the man for it. You got Monobona buy. If you say, when I saw the police and I want to pull out. Hey, whatever I will be. Oh, where? Well, I want to buy it. They have the vigilante web. He have the book. I was in the moon. Everyone had the very papa here. I buy. I go on the house here. We'll with this. I don't know. You go there money. You go now, you go see the neighbor. If I'm not when maybe I come my brother. Maybe not there when I want it here. Go for it. 500. Yeah? Maybe I'll buy. Oh, you did get when I born a guy. You go over that gamble when I do never change in some neighbor. Nine. You know my man, you want to one who get in there and was. Hey, I some cake on an answer goes to live early. I can come and lose that. As a lama. No. I can't play. I depend on the qualifier. Kind of lie. yeah, try. Yeah, I get on. Hey, the quack, I'm on. I am about Dubai. I can global success. Oh, you believe Ijele Mali Dubai. O time for like a mabakana. O time for like a mabakana. Agam.
Global success. I know no time I'm going to the global success. Because nothing about that. Oh, I know this is busy. Unubachale, Belena, Gaziniru, which the Kagabaniru. I want not 2 minutes. Does it with Nnatuu guys and kids there? And I want not so self. I'm one. I'm going to have a ball on Wednesday. And the engagement is too much. That's what I'm going to do. Answer. Chakachu go ahead, funny. I said, oh, we're going to go to the moral. Eggy, then Charlie. I said, that's not what I moral. You may be over there. You may make it lunch. May like I can buy and I will never do by the point of or 5 glass mold was you. Wow. What is this? You see a wire. I'm going to get a glass. I can see on Facebook. Then the Nnatuu. Eyeglass. Yes. Mambe apama. Onye ona dekwa na nkide. Onye ona na nkide. We dekwa na nkide. Ayi dọrọ manu. Idagaleli. Na nkide. Nkide onye ona be na. Onye wori na nkide. O wori yo de. So ba de ba, mu ma be na nkide. O wori e do na nkide. O gbezo ku. Yeah. O do la ke na nkide. Obi ilere ma ya onye nwe nnukwu ngozi ise ụzọ pụrụ iche ise anyị na-ekwu gara aga Ijele wa na Africa. Ogam global success. Odogu oke. Ijele wa na Africa. Ijele na ka to oye ko ta Ijele na Yesu. Mazi. Ijele ade ko. Abi. Wata ko ka man mo man zu. Ai do so lago. Ona. Pastor aka nzo. Obe ha no bro wanjenye ha nwunye nso ogbara je kwa nke ndo na na o lu ga na agba Mali ibrozo onye ụmụ ha nso wodi ya ka ndo ihe ha na aka agọta ya efu ọ ga ala do o te ga ala ba Mazimeke ya na ko ri mo wakate cho ya mo ya para ese ya mo ka nzu
On number one. Father, I feel on number one. You're on number one. It can't go the boss. Nnatuu. Are we free? Never Ijele. I can see seven. No boy, you know that I can't do that. You know, I will put don't try to Nkabankana. They want to know so I am Okabanka. Otu ala ọrụ na-esi nri na eji agogoto ọdụrụ ofu ebe ebe tọ na ọ na-eti igwe na ya ogologo eji igwe na amasị tọ na ọ na-atọ ọrụ ka o si gwe ịmara eji abịago anyị ọgwụ ndị na-arụ MC anyị ewere na ofu ebe na-akpọ ma ndị nwụrụ anwụ n'isi oche ọ dị ka ọ na-azụ ebubo onye ara anyị na-anabata biko anyị na-anabata biko olusi egburu oge kere na mmanya nwaanyị mere wee dị mogote gbu amogote nna ntazi gị were oche office 2 years ago. Of all we didn't go get Mas drop drop can receive once. Yeah, I'm saying I have to go free. Nnatuu they would have so able to have one way. Ask the match in Abani. I was a committee. One boy has able to have one. I don't say one. I need to go on and and that guy posted here, they're money.
You want to go message? Oh, young one, I said. I see one guy. One guy, near man or down, when I'm asking so much. Anything can go on. Oh, yeah, you know. He can't go with her. Yeah, because they go saying, yeah, because they go saying, I phone you say. I just N.T.I and I care or think or that kind of phone. Phone out with a woman and movie, and no, I'm Yeah, woo. Ihe ndị nwere odoro ọprọsọ ndị nwere ego ezigbo onye Igbo ịga na abụ ezigbo onye Igbo o were ndị mere gị onye gị onye gị nye ka ndị ba na asịra nnọọ dị iche nnọọ nwanne na nnukwu iche na-enyi oriri egwu omi ya bifọ ofu ogiri gara ọnụ ofu ogiri dị mana ị na-agwa ọchị fụna Chukwu na-ebu ụzọ egozikarị ndị ofu ogiri ya bụ na amụrụ ya na-adị ebe n'ụba ndị ọzọ egwu na oge a kpatara ife onye ọbụla bụ onye alaba alaba ego ada akọ ya kama ego ya aka ya ụmụaka na ụlọ chiri maka nwoke a na-eri ego eri na agwọ ọnwụ ọgbagadaba na gate ifu big man ụmụ ya na-arụta na nwa na ori ego iri ego ga-eri jesu ike ntu anọ kịta na ntu anọ na nwụọ na agwa m ụmụ edekwara na mmadụ akwụkwọ na ọgọ nso su na mmadụ dere ya na mgbu onye ahụ ihe ọ ga-edere m ụrụ life well spent erigo m ihe Eze Roma. Magic finger. Okay, when you're gonna change tune, well, I agree. The man on Nigeria can. When I'm in a kitchen. Yeah, we kitchen is so that I'm like, why I will be on a bit of water. Now, we are kitchen is in me. Yeah, I'm like kitchen and Guinea is in here. Oh, now I'm Hey, Nnatuu kuchana okulia. Hey, this man kubono wewe kubetani. Nnatuu kucha biko. Mana me yaba kwa hand set nke Okay, no hand set. They don't need to get like hand set. Ngom woro onwe o chore ifo gafo. Atro so mo. Musieri o bana afuzi ya. Iba adria na ndede ndo. So ya so here kan na. Let's go so Lord do to. Nyo gena me.
Nobody ya pulia. Ndo na kwasi mo ndede ndo mu ana awa eri mi se. Na wande ma adogo na. Na ye na. Agwa yo na nwa. Ki ku mo di no mo di na na ji. Nnatuu, achọrọ m ịpụ n'ọkụ ka n'ezi ọra bịara ije bifọ ma pụọ n'ọkụ. Ihe a na-akpọ ide bụ omekwa onye ije. Omekwa onye ije, ije ara ego ebe a na-ebe bụ na dịka ụlọ na-ebe kpam na Dubai, ije ara ego uru niile. Ọra na eze na-afụ anyị. O nwere akụ ya libe akụ na ọ nwere abịa mberede. Izu ego zuo ego irie, ị na-izugbo onwe gị n'ego na ịgba amụsụ. Papa gị enwere ego oriri ejito n'izu ego, ọ na ọzọ ga-azụ. Ịzụ ọzụ chọpịa mọni. Maka n'ime ọkwa na-azụ ego abịa nwụọ, ọkwa mekaniki ahụ nwunye gị ma na-abịa savisi moto mgbe eji ndụ ga-abịa, ọ savisie moto, ọ savisie na-anya moto. Ọ gara ibe ị nọ na n'inyi na-ata ikikere eze. Zikwe ihe, ọ na-abịa ihe nwụọ iwepụ anya n'ụwa. Papa ejima, ọ ga-abara ọ na-aba. Papa ejima iruo ụmụ ejima sị ha happy birthday, echi bụ birthday pa. Anyị ga na birthday pa. Happy birthday. Anyị ga na birthday. Ọ bụ na ihe ọ bụ echi, ọ ka amagbu. Ezela Nnnatuu. Daalụ. The family doctor. Ịma na ụfọdụ amaghị eji akpọ gị family doctor. Ụfọdụ ụmụ nwaanyị, ụfọdụ zara mụ bụ okenye arụ ala. Ọ na mụ okenye arụ ala, papi agwa nna. Agwara onye achọpụtara alụ nke ya nwere onye kacha njọ. Hey, Ezela Ijele, fans of Ijele worldwide, we love you all. Maxy Michael, a magic finger. Unu meet here, but now by the time I reach hotel, I will not quite pass one hour. You don't believe? Thank you. The woman. What you gonna anointed kitchen. Cubana, that I like it. Global success. Too much money, man. Happy birthday to Umuigbo, from Ijele worldwide. We love them. Nnatuu when I address a Facebook handle. All half Facebook handle. When this Nnatuu follow you. N.T.I. Umuigbo just type about N.T.I TV on your affair. Oh, Dalon.